bụ na na-eme dibịa mara gị na-eso nke gị n'usoro udo kwesịrị ekwesị ka ị nwee eme gịnị ka ị nwee atọ ma nwụọ. Igbo bụ Igbo ekene bụ na Igbo ndị ọma ji eme na-asị n'ebe onye nọ biko udo dịla onye ọbụla, asị n'ebe nọ na-anụ ụnụ, asị m udo ya adịrị gị, ihe ọma ya emere gị na oke na orie na afọ na nkwọ afọ ịnọ niile Igbo ji eme ụnụ, asị m mbọsị ọbụla iji tete mbọsị ọbụla iji wefu vidiyo anụ, asị m udo ya adịrị gị. Biko o nwere vidiyo nwanne anyị nwoke anụ nwanchọkwu nnenecha ya biko ịmụta akọ maka nwanne anyị nwoke akịta aṅụgo iyi pụtasị na ọya na-abọ ndị dibịa ike, ọya na-akọwara ụmụ Igbo ihe ha na-amaghọ. Mgbọsị o mechaa maka ịmalịchi gị ịma nke a ịma nke ọzọ, ama m ka ndị mmadụ si wee kpọgide na afọ, ma ndị na-eti kọmentị aghara ma ndị na-amata ihe a na-amata ahụ. Biko elele vidiyo nwanne anyị nwoke ahụ ka unu sorokwa anyị wee fụ ka o si atọghata ndị mmadụ na-agbụ. Biko ụmụ Igbo elenụ nyanwụ vidiyo. Iwe njem abịa tata were agwara m unu si unu iwe gbagojuru unu anya, nke nna amara njụtakwa mmadụ mgba gị, nke mmalị mgbakwa unu, mana ọ bụrụ ihe mmeji na-agba ovu mmadụ nke ajụrụ m bịa n'ebe nwe nkọwara onye ọbụla na ọ nwere onye dị mkpa, mana ọ bụrụ onye ọ jụrụ onye na-eme nji apụta ebe a nwee ekwu. Ọ nwere nwanne anyị nwoke o bidoro dibịa ọfụ ka ọ nọ na-achọ mbido ebido, ọ kpọrọ m yesterday n'evi oge evio nna ọrụ that time mpụta gbapuo voice ya. Ọ bụrụ ọ na-ajụ m bụ nọ na-emewego dibịa jụrụ many things. Otu ya asọlụ dibịa nsọ na tu anadị eli ji, anadị eli akpụ na-eli ji, anadị eli garị na-eli ji, na-asụ semo. Eziokwu bụ na alụsị na-asọlụ mmadụ nli, mana ndị na-asọ nli ine dibịa anya ịbịa na saịdị anya o nwere onye na-eme ojide ego ọ sị na ya na-elere ozi nli akpụ na odi elizi nli akpụ na nli odi elizi nli akpụ ma odi eli nli garị, ihe nnukwu anya odi eli semo oso ji ka ọ na-eli. O nwere ibe dị na bịa na-asọli anya na onyinye achọrọ nsọli onwe. Ụmụ ndị na-eme ebe a na-eme ibe ndị mmiri anụ nwee na-eme mara amalị na ibe n'ibu ụzọ nwee mebele ndị mmiri ọmalịba arụ ịkwụsịkwanye akwụsị, mara amalị na ibe n'ibu ụzọ mebele alụsị dị be gị ọmalịba arụ ịkwụsịkwanye. Ibe dị na dibịa bụ ibido dibịa n'obele ibe na-eli bụ akpụ, na-eli akpụ ahụ olilada iji na akpụ ahụ bata n'ime ụlọ ebe ahụ abanọ n'ebe ahụ ụmụ arụbị na-agwụ gị nọ. Iche olili akpụ ipụrụ na ilu ili akpọ gị kwa aka gị, ọ bụrụ garị egolo gị ilie garị, ọ bụrụ semo ogolo gị ilie semo. Ụmụ ndị na-emeba bido dibịa basi yes na-ebidowo dibịa o nwere ka ọ bụrụ ebe a mụrụ ọrụ n'aka na ụdị eli akpụ mana ụdị eli garị ma ụdị eli semo na oji igbe iji zere because of na ịmụrụ ọrụ n'aka ya ọ na nọ na dibịa na-asọ nsọ ọnụ ifile na ya ọbụla mere dibịa asọwọ nsọ ọnụ ka ngwunu ka eji asọ nsọ ọnụ ahụ ọ bụrụ ibido dibịa sọwa nsọ ọnụ. Ebe ọbụla mmadụ na-asọ nsọ ọnụ na mmadụ edi eli akpụ odi eli garị bụ onye alụsị obodo marụ. Alụsị obodo mma gị ọ bụla ọmara gị bụ alụsị obodo na-agbalidela aba bụ obodo gbalite aba sị gị na-eji na-eme gịnị na-eji na-asọli akpụ ịsọbali akpụ. Otu akwa dịkwa na akwa ọcha anụ nwere na-eyi nwere gị nọ na be gị yiri akwa ọbụla agụtala gị kwado alụsị gị kwado ọgwụ gị oyiri iji emere alụsị gị imebelive nyome gịnị ọmalịba arụ. Ma dibịa tata na-eme onye bido dibịa amụrụ m ọka ma na dibịa ka ọ bụ o nwere nzu dakacha anya, o nwere akwa ọcha yili, o nwere krọs sakacha anya arụ, o yili akwa red mgbe ọbụla ọ chọrọ mba na alụsị oyili akwa ahụ nwa abaga ebe ahụ imebi ọmalị ga arụ mbosi na-eyiri ebe ngị na alụsị enwe problem.
iwe gara gị bụ imebe dibịa ọbụna imewo dibịa yiri akwa ọbụla ma na-aba na alụsị ịchọ nje n'ibe ndị mmiri gị nọ iyi ne blak mana yiri akwa ọbụla white tụpịalụ na arụ nwa aga n'ibe ndị mmiri nọ. Maka na ihe njekwa okwu a na-abụ na ife ọbụla imeweli ndị mmiri ịsọbalị ndị mmiri nsọ ọbụla ihe na-asọrọ ndị mmiri bụ eke na avụ ka ị na-asọrọ ndị mmiri ma ala kava arụ ka ị na-edebeli iwu be. Mana ihe ji nwa mali onye ọbụla bụ nwoke onye ọbụla abụghị mali ọ na-eme onye ọbụla na-eme dibịa bụ ịgba ava gbalide ava gbacha ava ọbụna na ndị otu gị gwara gị na ihe eje na-asọlụva bụ eke ịsọvaliva eke ọbụna ife ọdịnala bụ na avụ ka eje na-asọlụva ịsọvaliva avụ ọbụrụ na ị nụrụ na okeke na-asa avụ mgba nkwọ na-asọ eke na ọ na-asọchawa na abụ chingini ya bụrụ ohu ife ọbụla ị na-eme n'ụwa nwe ị na-eme na-ajụ ese na njụ eze nwa na-agba ava eziokwu bụ na mgba ava na-ete mmadụ confusion n'isi ọ na-ete mmadụ confusion because ọ bụrụ onye nke ọzọ gbatara ka onye na ya agbata o nwere ihe eje bịa ọkọlọ aka ovuru ihe ejebe dibịa ọgbalị gị ezigbote ava na-agbalị mmadụ gba gị ọ bụ nye ka eme ka ọ nwa dị mma ma mgbakwuru gị ka agba ọgwụ ibe anyị bịara bụ ka ọ eji ya dị mma. Nne m gwara m sị m na obido taa adịla mma na ọdịbala gboo obido taa mere gị na edeba mma na ọdịbala gboo. Ndị dibịa ndị otu m nwa ndị na-emebe aliketa na abịala nkụwa velivezia na ana wapụtama na-ajụ kelee ọ bụ nya bụ problem okwe ma na nwere alụsị ya natala gị bụ dibịa na be gị bụ ezigbote alụsị ya natala gị ọbụla alụsị ikwu nne gị mere gị dibịa bịali be gị natala gị alụsị ya nwa abịa na obi ya n'ebe ọ dị n'ukwu ya na onye ọzọ edi elie n'ụzọ ndị obodo anwa na ndị ikwu nnebe dị obodo anwa na-eli dị alụsị okwe ma na otu esi mebe that place ka eji na-eme ebe gị otu anwa iji mevie eji eme ya that place ka eji na-eme ebe gị asọ iwe abụra na-asọlị ya na n'obodo ahụ osi nwansi nwa nata be gị sọbalị anya maka na ọ bụla ịsọrọ anya o eji na-akpọchili gị iru ọrụ na-emebili gị iru ọrụ na-emere gị lụchalụ mmadụ ọrụ ọma nji na-ele ike ama ndị a onye ahụ ya anọdụ ka ekpudoro iru ọrụ gị ekpudo mmadụ ekpudoro ya ijugbo ese mma mana ọ nwere alụsị natala gị be gị ma ijugbo ese mma ịmana alụsị ahụ nwere ike ọ bụrụ na eze dị ele kọ na nwaanyị edi eli ya ma nke na onwe gị na-eme gịnị na ụmụ nwaanyị na-elisi ya nwere ike ọ bụrụ na onye ọzọ edi eli ya chachachacha ma gị na-enye onye ọbụla onye bịa olie ya na be gị ọ bụrụ onye abụla ị na-ajọ njọ na alụsị ahụ bụ alụsị si na be ikwu nne gị nwa natala gị ka ikwu nna nna gị natala gị be gị ka ikwu nne gị natala gị be gị abịa ọ na-asọ bụrụ na asọlụ gị mgbe ebe ahụ nke ahụ abụrụ na mmadụ na-ajọ njọ so eji na-eme unu akawa arụ dibịa na-eme dibịa dị avụrụ nne ife na-emeli dibịa dị avụ dị na dibịa o nwere onye na-amara na avụ dị na dibịa avụ dị nnukwu avụ dị na dibịa ọnụ dị na dọkịta oyibo dị ka dọkịta ka ọ bụ ka dibịa bụ dọkịta Igbo maka na ebe ịbịara bụ ọzọ na ịbịara mgbu egbu okeke eji na-akpọ gị ọkavụ eji na-akpọ gị akpọ gị ka azọ ndụ akpọ gị ka eme ka iwe na-aga n'iru eji na-akpọkacha gị n'ihi na na-akpọrọ gị ya bụ ka eji eme gịnị ka ọ nwa dị mma ka ọ nwa eme gịnị ka ọ nwa dị mma ọ bụrụ na asị gị mewe dibịa tata bụ ivuzie nli si n'ime nlizi nli mụnwa na avụdị ndị ahụ na-emedetene bụ na ego adịbago ya n'aka nya kawa ji sọba nli sịgaba dị elizi akpụ na be dị elizi garaba dị elizi somo na oli ji kaba na-eli mgbe ego na-adọrọ gị n'aka ị na-asọsi ife niile ahụ ị na-elicha ihe niile ahụ luzie mgbe ego dị gị n'aka gị si na-eso ọwe ọ bụ na ibola oke dibịa
ya chere m n'ilu ka ọ bụ na ibu oloke dibịa ọ bụrụ nya ibe gwuru gị lie ibe eji ama ma arụchi gị onwere ibe na-asọrọ gị akpụ ka ọ bụ garị ka osemu na be gị bụ na ilie anya ọ na-agbata gị ahụ mgbe ọbụla itele na ahụ ọ na-agbata gị mgbe ọbụla itele na ọ na-agbata gị ahụ iji ju esa agwa gị na nwere sọntị ndị be gị na-asọrọ gị lie akpụ icho nsọ nli akpụ bụ iliche ya na be gị lisie nli ọbụla akpụ gwụrụ gị ligbu nli akpụ malisie nli akpụ ekwe aka gị nwere ọsọ jeracharụ gị baga n'ime na alụsị gị ji alụ ọrụ mmadụ ọlụ ọbụna ọgala gara egụlụ gị lie ndị nọ na-asọ kele na akpụ na ma na-asa akpụ na-asọ nke bụ ndị bụ alụsị obodo oburu iwu bụ n'ime dibịa ịsọba nli oburu iwu bụ n'ime dibịa ịsọba nli na ibe alụsị gị gwara gị sọlị aka ya asọlị ma ọ bụ na nwere alụsị na-atala gị na ọ bụ ibu ezigbo dibịa ọ bụrụ ebe na ịnụ na okeke na-asọ nli si na-eso woli maka na ịnweta ewe ego ịnụ na aka ọka bụ na-asọ nli si na-eso woli maka na ịnweta ewe ego ma sị si na-enwetara ego niile eli nli ahụ na-eli elujucha ahụ ka nwere ibe ọ na-eme gị mana ma na-esọba nli ya ndị otu gị otu ahụ eji adị iwe ọbụla iji webulu ndị otu gị ụzọ ka ndị otu gị eme gịnị eji na-eme gịnị na dịmanya ndịle gị mgbe ọbụla ọ bụrụ ibe na-eme ebe kalị mbịa na ụlọ alụsị gị nwere nzuda kacha ya ọ bụrụ ibe eji ama oke dibịa bụ ndazu n'anya ejiro dị ndazu n'anya ama oke dibịa ejiro ndazu n'anya ama oke dibịa ejiro nyi white aga ime ahịa ama oke dibịa ejiro nwokecha ibe niile mụ na olu ma n'aka ma ọsọ ma ọsọrọ ama dibịa dibịa mgbe lụrụ mmadụ ọlụ amalụkwa ya eji aga ọ gachazi nwa mara ma odulekwa mmadụ ka ịbụ mana iburu mana ibe na-eme mmadụ nnekwu bụ gịnị agụ ọka agụ na-ebu mmadụ ya na-eme mmadụ nnekwu so onye na-asị m na anya na onwe bịa na omebego dibịa na-agwali na ọ na-asa akpụ mịa je na-abịa na-aja na-aba agba na nwere ibe na-asụli akpụ na-abịa na nchọga nkọwalị na ọ bụrụ onye ọbụla na-eme dibịa na-asọ nli bụrụ onye ọbụla na-eme dibịa na-asọ nli maka na nwere ndị onye na-eme dibịa na-nwere 5 naira kelikwa eji asụ na-aga nwa bụ nli ọ bụrụ agụ na-ebu onye na-ebu onye no ibe ụwa nwa bụ onye na-achị ya ibe onye katalị ka ya ma ọ bụla ya katara bụ na ihe ebu alụsị obodo ibe nga na chike kwutara n'ụwa gị iji bụrụ alụsị obodo sị nke ma gịnị nke sọvalia nli bikọ na ndị obodo eji na-ege ego ndị ikwu nne dị na ebe ahụ alụsị adị eji na-abịa na-enyekwa ego ego so na ọsị gị sọvalia nli ọ bụrụ n'ebe dibịa dị na dibịa abịa tata mebe dibịa meela onwe dibịa liwela onwe akpụ o nwere alụsị na-asọlụ gị ọbụla ma mgbe alụsị natalị gị ọbụla alụsị anatawalụ gị na ibu oke dibịa na alụsị natalị gị sọva nli ma ọbụla ọsị gị sọva nli o nwere ndị ahụka alụsị na-anatalị bụ ọganye na-elive ọbụla nso dibịa bụ oke dibịa bụ ife gbasara nwunye mmadụ anyị na nwunye mmadụ ọ na-eme menege dibịa anyị na onye ọbụla akwali di nwaanyị ọbụla kwala ajadu di ya nwụrụ anwụ ọkwacha ajadu wakpuo ije ngide atọba ụtọ ọ na-egbulu dibịa na ịchọ ka dibịa gị na-ekwu egwu anya n'ọkụ mana arụbịna agụde gị na arụ dị nnekwuru nna na-ezere mmụ ibe ngwa ụlọ gị zelu nwunye mmadụ zelu onye kwalidi zelu alụlụ ana ngwa ajọ ọgwụ maka na ka ị na-agwa ajọ ọgwụ ka nnukwu alụsị dị na be gị na-agụkọlụ gị ka ị na-aga ajọ ọgwụ ka alụsị dị na be gị na-agụkọlụ gị ma na-agụlụ gị how many times ịgbala ajọ ọgwụ anwa gbagololu gị enwere ike gba ya 10 years na dibịa email egburu oge na mana ọ bụrụ ọzọ ka ị bịara bikos na ibe dị utere mmadụ na dibịa nwa bụ ka ị bịa ka ịzụ ụwa ka ọ bụ na mmadụ na-edutere gị na dibịa ka abụ onye megburu dibịa na bunu ji evu n'evu ọ bụ na ọwa avọlụ nna gwadati avọlụ a na-agbakwa ya evu n'evu ka ya elovu na famili a na-agba avọlụ ọ na famili a na-agba isi ọwụwa ọ na famili a na-eme nka na-eme nke ọzọ o soche na ibe eji eme gị na dibịa eji amanwu mmadụ na-apụta onye ya emenwu dibịa ya zụ ụmụ mmadụ ndụ ke na-ebulu ụkpa agụ ibunyere kedu ebunye onye na-emenwuri mana ijile nwa alụwa ụlụ anụ jile alụlụ anụ
ihe cheki ndị ji nke nwa alụlụ ọlụ anyị mala me years ba nọ ba dị anọta aka onye anọ nakọta na 50 years na agụ na onye bụ 50 years ka ọ dị 40 years 45 years ọ nwụrụ 60 bụ gagaga because na ajọ ọgụ ọgụ n'ụwa kalịwa ma bụ na akwụbalị ọkụ ọtọ iwe ọbụla ya egbu ya na ya eme ebe osi iwe ọbụla ya egbu ya aya ama ebe osi so dibịa onye na na-eme nna ahụ anya bụla na-eme dibịa eziokwu na eziokwu bụ na nwere ike ine dibịa ahụ anya ọ bụla dibịa malịa tụrụ mana o ji ntụrụ ahụ wee bulu ụzọ o ji ntụ na awụ wee bulu ụzọ o ji ọgwụ wee bulu ụzọ o jizie because of na dibịa malịa na ọ chọrọ ka ọnọdụ otu a ka ọ bụ na nwere ego ya butaba ọgwụ butaba ịma nnọdụ ka ibido dị ma nnọdụ 10 years ka ibido dibịa nwere ma nnọ 5 years ka ibido dibịa ị nwụọ ma nke ma ego niile ahụ ịkpa ka nna agwa ha na mmụọ ụwa na-ebute oke ite na-ebute ebe niile ka nna agwa ha ma ndị dibịa ndị otu anyị ma ndị pastọ maka na ọka ọ dị n'Igbo ka ọ dị n'oyibo ka ọ na-egbu mmụazị ka ọ na-egbukwa dibịa bido mbute anụ nwe na-ebute ihe mbute na-egbu dibịa pịa ọ na-asụ ahụ dibịa anụ dị na regret iwe ji bụrụ onwe ya sụ ya n'ụdị ebe ahụ ibe ụwa anwa bụ ịmụazị na-emezi ọcha si ọcha titubute ọchazi situbute ọdị ahụ ọ bụrụ ebe mmadụ gwara gị bụ ọchara ma ọchara na ọchazi ụdị ọbụla o ji edesi nweta so nwere ka o si adị na ihe nna gwu bụ na onye ọbụla mụrụ anya ọ bụ na niile eme dibịa mara gị na-eso nke gị n'usoro ụdị kwesịrị ekwesị ka enwe eme gịnị ka enwe atọ ma nwụọ na-eso dibịa gị ụdị ngị na-eji nwa akpa ụwa bụ ya na-achị ya o nwere nke mma abịa ebe anụnwa na be ma ka unu nwa ma na arọbịnagụ dị iche iche ọ bụrụ arọbịnagụ na-ebudu gị ya edu mụnwa ka obudukwa onye nke ọzọ ahụ o nwere nke mma abịa ebe a nkwan maka na dibịa ọbụla pụtalị dibịa malive ọ na-eme bụ ọ pụtagodo ụtụtụ ọgọcha ọjị na ibe niile ọbụna ọgọchago ọjị na ọchọgo ka o setụrụ ka ọvụvaza ndị nọ na-ahụ ọrịa bụ okpupụta afọ anụnwa okpupụta afọ ọ bụla ma na-akpụkpa bụ ogili ka ọ bụ ọjị ka ọ bụ afa mbehu nke ọbụla ọ na-agba okpupụta dị afa o mee gị na oburu ụzọ kwụgodu ana ezinụlọ ya nkwa ana ezinụlọ bụ nju ese ụtọ anwa ndị ọzọ na-agba ava n'aka ya na onwe ya agba ava nke ya akwụkwọ ana ezinụlọ ya adịkwa ude adịkwa the reason dị okwu mbụ na dibịa na-ejebe dibịa agba ava bụrụ ya abịa akwụ ana ezinụlọ gị wụọ ava ọchịcha na-agba gị nwere ibu ya eji na-avụ ịwụ ava ọzọ ọchịcha na-agba gị na ịma nji na-avụ anything ọgbagodo ihe eme bụ ime inye ọtọ ịgabọ dibịa ịbịa gị na dibịa na-ejebe dibịa dọkịta na-ejebe dọkịta ilu ebe a esi ya na ibi dibịa bụkwa ọgbalị gị ava ibe anwa zoro nzo na be gị ọgbapụta ya na bịa mmadụ adị atụpụta ọnwa ibe dị ya n'anya so na nkwa na ezinụlọ m ebe nwe kwụcha na ezinụlọ m ọ bụ na ezinụlọ m dolu n'udo obi na ya bụ n'ibe niile dị oke ndị otu mụasị m na ihe m ga-eme na abụ na m ga-agbalị mmadụ na m ga-eme salaka uche na salaka bụ na ọgwa m mmebi bịakwụta ha mmeji eme dị salaka enwere ike mbịa ebe a nwansị na m na mpụta na net nsị yes na m chọrọ mgbalị mmadụ 5 ava free ọmụmụ salaka ka m melebe ahụ mbịa mme salaka ahụ ọ bụrụ na mgbara mmadụ ava free bụ na ejiri ego agba afa dibe nje gba ya ava free bụ ibe dị na be m gwara m na mụ ya eme gịnị na mmemme salaka mbịa ntinye na mma abalị mmadụ 5 ava ọ salaka bụ agwa m ume nchọ ka m mee na da tuwe o nwere ya bịa ụlọ idis ọ kwọrọ onwe ya na akụchọrọ onwe ya na agụ ya dati okwu ọmanụ data asụ ịghọtala ha na o mebela onwe ibe ọ na-emela onwe end of the day bụ achọtakwu ya
mechiri ịrụ ọrụ because na ọ bụrụzibe agbalị ka o mere. O nwere ya nke ya abịa kụcha ana amasị ya mesara aka na ọkwa na ọkụcha ana bịa ọlụwala onwe ya ọrụ, ọkwa ana bịa kụchala onwe ya ọkwa ọlụwala ọrụ onwe ya ọrụ. Nke m na-eme m nkwụ ana na nwere nke m akwa ana na ụtụ anabe m anụ ezinụlọ m ibe dịbe m nkwụ ana agba m na m emesara aka mbido na ka mgbalị aba free mgbalị mmadụ 5 aba free emego mesara aka m kwesịrị ka m mee otu a ka ebe ụwa ji dị chi nwunye na-adịkwa n'iche n'iche. So onye ọbụla na-agba gị na iwu bụ na ị na-eme dibịa ịsọba semo ịma njineli semo n'imebe dibịa ịma njineli semo ọ jụkwala ese nwa na-agba gị dati okwu ka ocheche na-echi ya ọ na-eme na chi kele ekele gị ọ na-eme na otu ahụ o bu alụsị ọbụla alụsị obodo ọbụla agụ obodo ofile na ngana gị na-eme dibịa bụ agụkọ Igbo ọ mụrụ dibịa nkịtị ka ị na-eme na emere gị dibịa alụsị natara gị ọbụla alụsị natara gị anata ọrụ gị nke na gị eje na abija na aba agbata gịnị agbata ebe ya asọlụ dị alụsị ịsọbalị anya ọ alụsị nwe asị gị ajọ nke dị reason ijiri eli nri akpụkọ nri semoko nri garị isi na alụsị nwa natala gị na sisi o ji natala gị na ọ dị ekwo ka ilie nri ahụ na ibi ji nwa amalị bụ na ya agbaghị ya n'afọ ị na-elife ị na-eri o ji na-eme gị ili anya afọ ejizi na-alụ gị afọ a na-asa gị asa ili anya afọ ejizi na-alụ gị afọ ya na-asa gị asa ka ị nwe amalị ihe esi na nri ahụ adịrọ alụsị ahụ mana ebe nọ onye ka mmadụ ji asụ nri ọ bụrụ iwu bụ na vidio dibia mee gịnị ịsọba nri ịsọ ijili bikọs ọf na okeke na-asụ nri ka ọkafọ na-asụ nri ịrapụ nri na-eli na-emeta gị mma n'arụ ịrapụ esi na imewo dibia na okeke na-eme dibia na ọ na-asụ nri na ọkesọba na ọnya bụ odogwu dibia asị alụsị na-asọrọ mmadụ nri ọ bụrụ alụsị dị na be na alụsị nke gị nwere ebe a na-asọrọ gị bụ ime gịnị ịgabala onwe gị n'iru ịgabala onwe gị jeje oyivu ji bụ ụzọ nwee bulebulebe alụsị ka meele gị ime alụsị bịa na be na alụsị ije ihe ile ahụ ọcha ife na-apụta na alụsị ka iyile ahụ ọcha ịda nzu n'anya gị ịda na ntị ịda n'isi ebe a ime ya ọ bụla imewe ebe lulu 2 years ehie ọ magoli ya ruo mbọsị ị na-gbara ịbịa n'ibe nwa ka ịkwa na ezinụlọ ga na-ene gị na ị na-ekili aba aba na-ekili gị ịlụ ọrụ mmadụ ọlụchalụ mmadụ ọrụ galị gagaga bikos ndị na-emerezila ebe na iji wee bido lie ndị ọma ji eme na-eso m n'aka na ụlọ nnecha anya vidio biko na-enecha anya vidio ọ dịkwana nga ma biko nyere anyị aka gbasa anya bụ ozi kọmentị ya laikikwa na shie the vidio ka onye ọbụla na-agbata obi gị nụkwanụ maka na asị ofu aka lụta mmanụ ozu wanye na biko onye fụ ihe ọma jejenụ ya ka ọlụ nwanne maka ịmahụ mmadụ na ị na-azọ ndụ by just sharing this video biko Igbo ka dị n'ụbọchị ọzọ.